Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ọzọ wee na onu wee malụ mmọnwụ. Ndị be anyị si na ngwugwu ọbụla ya ata atọ na ọ dịrọ mma ịtụ mvọ. Ife nsị ka m bịa jụọ ụmụnne anyị, o kwesịrị ekwesị na ife ndị ọcha zukọrọ na be anyị ga-adị na befe? Ka o si wee dị amasị gị na ị gaa na obodo dị iche iche ị na-afụ ife ndị be anyị ndị ọcha bịa zukọrọ, dịka ị gaa na African Museum na Rome, ịfụ ọtụtụ ife dị iche iche ndị wetara anyị ụka bịara wekọrọ na be anyị. Eziokwu na fa wetara anyị ụka, wetara anyị ọtụtụ ife dị iche, mana ịgwa gị eziokwu, ifefe anyị ha zuru ezu ka nkụ. Ngịwa bụkwa onye Igbo nọkwa ebe ahụ bụ ijekwa ijefu ife ndị nna nna gị fa ji wee biri, ịkwụ ụgwọ. Okwu mbụrụ maka gịnị? O rugo oge eze na-achị obodo, ndị na-anọchite anya anyị na-ekwuru ọnụ na gọọmenti ga-eji wee mee gịnị? Hazie ife n'usoro. Igbo nwere ebu nwee mpụ, Igbo nwere nchọpụta dị iche iche, Igbo nwere ife ha ga-abụ ha hazichaa, akpọ ya museum tourism, ebe ndị ọcha n'obodo dị iche iche ga-abịa mee gịnị? Were anya fa wee mee gịnị? Gbara ife nkiri. Mana anyị fetara hapụzie nke anyị nwere nazi eje na nke ndị ọcha. Ifetasị ka anyị jee pilgrimage, ka a gaa fụ ebe a mụrụ onye nwe anyị. Irukwa ebe ahụ ime gịnị? Ịkwụ ụgwọ. So anyị hapụzie nke anyị nwere, ichekwa nke anyị nwere, idozi nke anyị nwere ka o wee dị mma. Anyị na-ejezi eje afụ nke ndị ọcha. Orugo oge anyị ga-etinye ọnụ n'okwu a, ka anyị chebaga na echiche maka Igbo nwere ọtụtụ ife omimi dị iche iche. Ị gaa n'Ogbunike cave, ị ga-afụ ka ọ dị. Ife bụ ife kwesịrị idozi ọfụma. Ị gaa n'obodo dị iche iche, ị gaa n'Enugwu ifu water downfall, mmiri si n'elu wee na-agba. Ị gaa na Nnanka ifu mbuze, ife oke mbuze. Ife bụ ife kwesịrị eme gịnị? Edozicha anya bụ ife. Osi ebe ahụ wee mee gịnị? Nyerụkwa aka na nkwalite ala Igbo anyị, nyerụkwa aka na ndị ọchịchị isi nya na-enweta ife ha ga-eji wee na-eme gịnị? Agbasa ozi a. Ụmụnne m, chetakwanụ na ife m na-ekwu bụ na ọ bụ maka nkụzi na nkwalite na omenala Igbo ka m nọ n'elu ya. Asị m onye anwụ na ngwọ na nkwụ na-abịa, tụsara m ozi a. Ọ bụ nọ mbọsị izizi maọbụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m, asị gị nnọọ sonyere m n'ife na-eme na my YouTube page ma tinye m akara subscribe. Ụmụnne m, ọ gwụsịa ka ọha n'onu na-esonyere m ma gbasara m ozi ndị be anyị. Ndewonu.